Taa anyị ga-amụ mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo. Today we'll be learning the Igbo alphabet. Mkpụrụ edemede Igbo. Ngwanụ ka anyị gbapụ ya ọsọ. A B Ch D E F G B J K P L Z. Ndewo n'ụmụ mara mma, unu emeela nke ọfụma. Ngwa ka ọ dị mgbe ọzọ.